Ụmụnne m Igbo bụ Igbo ekenekwa m unu, biko asị m ka akwa nwanne ụlọ nwoke onye mgbasa ozi ịghọtago. O nwere ihe a gagide na mgbede anụnwa wee fụ na soshal midia akụ isikwa efe wesị ka anyị tie ya ọnụ ịghọtago, na ndị Anglican Church afụgo ihe Akwa Okuko na-eme, asị na ọ dị ha mma, ha wee zie ndị mụọnụ mkpụrụ mmadụ one ma one ka ha bịa kwado ya, nyekwana ya award na sị anya mere gaba na ihe ọ na-eme dị ha mma ịghọtago. Ha na-akọwakwa sị na ihe Akwa na-eme na-amasị ha. Akwa bụ onye na-enyere ụwa aka, na-enyere ọha na eze aka, na-enyekwa n'aka wee n'ihe Akwa na-eme awọkwa na ihe ọjọọ ịghọtago. Na Akwa Okuko ha na-enye ya award onye etere mmanụ. Unu afụ dị vidio ka ọ na-aga, mgbe ka m nkwucha ka o si dị m n'obi m tili ya ọnụ unu gekwana ha ntị gee ha kwu. Ha na-akọwakwa na-asị na Akwa bụ onye ezigbo mmadụ, na gụchaa mmadụ one ma one onyegoro aka, gụchaa amago si na ha si na Archdiocese of Onitsha wee gbadata ịghọtago, na ha na-enye ya award onye etere mmanụ nke izizi na ọba, na ha nwasịkwa ha kpọchakwa afọ ebe ha si nsi oke ka anyị tinye ọnụ n'aka na ụdala si na ọbụ ọsọsọ ya mụtara nwa na-apịwa ọnụ ịghọtago, na amaghị ha afọ ha ji wee nye ya award. Anyị nwe wee sị ka anyị sịkwa na wee gbasakwa anya wee ozi na asị aka ofu mkpụrụ aka lụta mmanụ o jezuo aka niile ịghọtago. Award onye ọbụla enyere award ya analụ na award dị anyị mma, inyekwe m mma ana ịghọtago. So onweghị onye agbụnyere shuga n'ọnụ ka o gbufuo ya ịghọtago. Ha si Akwa Okuko nna kilogawa na ọchịchị gị dị anyị mma, ihe ị na-eme dịkwa na anyị mma. So onye nwa bụ Akwa nabatakwa na ha nalụ ha award ha ji wee bịa, maka na ya na ha ndị be anyị anaghị ajụ ozi ajụ n'oku ka anaghị ajụ oku ajụ ịghọtago. Anaghị ajụ oku ajụ n'ozi ka a na-ajụ ajụ. Mmadụ kpọọ gị oku ịzana ya, mana ọsịza gị na ihe iyi emeli ya ọ dị gị mma eme, ọ dị gị mma emena. Ngwa ụmụnne m na ụmụnna ngwa enye na vidiyo aka ụnụ fụ ka anya bụ ihe si wee mee na be Akwa Okuko. Ngwa dobili na ya. Igbo onye dị n'onye na-ebu na mpụta Akwa dị apụtara m wee nụ n'onwe ndị na-achọ m mesibanye na họtelụ ụgbaba kabaje esi na aba chọrọ kabaje na awọdụ nwọzi oke no problem anyị fụ na awọdụ ha ji wee bịa esi na aba si ọbịa maka wazi ebe mere nke ime awọdụ na mbụ mụ abụọ Reverend Chigozie nọ na Anglican Communion, onye isi nke na-elekọta Miracle City Congregation n'Ọnịcha. Anyị na-abịa otu ekpere anya fụgo ọrụ ọma Akwa Okuko tiwara aka n'alụ na society, social media ife ndị ọzọ. Adafụta ebe ndị mmadụ na-ekwasị na Akwa na-eme ife ụka ife ndị ọzọ. Anyị asị oke ife dị n'ime ya bụ na anyị ga-eme skuul ụwa niile na ife Akwa Okuko tiwara aka na-eme bụ ezigbo otu ife, n'ihi na ya kpebiri na Akwa kpere mmadụ maka ife anyị na-ahụ na Akwa na-enyere ndị mmadụ aka na ndị mmadụ ogo na-ekasịkwa ndị mmadụ ego na-enyefe aka ma ndị obodo na-enwetu ma ndị obodo ife ndị ọzọ. Anyị ewetara ya award a na-asị award of recognition presented to Dr. Chigozie Nwangwu Akwa Okuko tiwara aka n'ụwa as onye etere mmanụ anointed one by Miracle City Congregation. That award batara na 13th of January 2010. Mana anyị bịara day before yesterday, which is that 13th. Ọ dịrị anyị possible ife ya anyị ana. Yesterday anyị anachi ya nakwa ọ dịrị anyị possible. Today ekele gị n'olise anyị eme na gị na ya abịa fụkwa ndị Akwa Okuko tiwara anyị. Anyị na-asị gị na anyị jide gị na iji abịa na onye ndị ụka nọkọta wee chọba wee nye awọdụ were iwe onye a na-akpọ everyday na-afụgo na ya nụ na anya bụ ihe gagide lụkwa anyị ntị, lụkwa na anyị anya asị ka anyị gbasa anya wee ozi. Biko nụ Igbo bụ Igbo
onye mmalụ nke ọ na-eme kwugo m ya n'aha ọfụ anụ onye mmalụ nke ọ na-eme ya ma esi bịa ya ka o nwee vidiyo mme na mbido afọ nsị ịmala ihe onye na-eme n'ahụ ya ma esi bịa ya eke ịghọtago na ịmaghọ mmadụ onye na-enene gị ịmaghọ mmadụ onye ma onye na-afọ ihe ị na-eme ofu mgbọsịkwa ya bụ ihe ya ilu onye ọbụla aka bikonu asị m ka m kwa ebe ọbụla esi wee nụ ozi ya ịkwa n'aka gbasa na ahụ akwa na logo awọdụ ịghọtago obido anya m obido onye ọbụla mma onye ọbụla esi na wee dị udo ya chịrị onye ọbụla biko kenekwa m ka ọ dị n'ụbọchị ọzọ mana chi ejigo na bụ ihe nwere ụdị ozi nwe ka o si bata asị ka anyị mee nka ife anyị jebe mee ihe ọzọ ịghọtago na ihe anyị ji n'aka karị ịghọtago gwanụnụ na ya na anyị wetakwana ụnụ m ihe ma one dịkwa agha ka ọ dị n'o bye bye.